abịa na-abaghị na nsali na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na-abaghị na nsali agbanye ife a na-eme Igbo mmadụ na Naịjirịa ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa ịbịa n'Ilo si Lagos steeti bata South East checking point yo n'oruru 200 ọ bụ gịnị aja ndị Igbo ka na-achụ na ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa irute na clearing na forwarding ebule ego wee tinyesia n'ime niile maka ndị Igbo ma na-emenụ ma na anyị gba takaba abụọ na-egbanye kpọrọ akpọ gọọmenti etinye ego na dọla ndị Igbo etinye abịa ego ma na-emenụ ma na Igbo mmadụ nọ sọvaịvụ Igbo kpọrọ akpọ anyị zọrọ ibe a na-eme ịbịa n'ọrụ aka n'elu ụwa ndị Igbo gbalụ festi Igbo gbasiri ike Igbo na-alụsi ọrụ ike na anyị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị ngwa ndị Igbo a na-aga n'iru the first indigenous car manufacturer na Nigeria n'ọbụ onye Igbo ya n'ọbụ onye Igbo ya ndị Igbo anyị nwere ibe na n'ụba ịnọsi motos n'ọbụ ndị Igbo nwere enwe ịma na onye Igbo bata n'obodo ọfịfọ ma ọbịa wee kpọrọ nwanne ya Igbo na-emepe obodo anyị so n'ibe a na-eme ọya rụcha ntị gị ọfụma aka ọlụ gị ofufe Igbo bụrụ onwe fa n'anya mana ọlụ na-ego ọ bụrụ nsogbu abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu ya bụ ife na-ewute m ya bụ ife na-ewe m iwe enwe ọkịga na-eso okwu na ndị Igbo ọ bụ na enwe ịfụnanya ibe ga-adị mma n'ụwa ụfọdụ ndị Igbo ga-abụfafụ ebe nwanne ba ga-esilachapio obodo onwe ya wee tichie obido wee mama ya mma ọ bụ maka gịnị okwu ego okwu ego ya bụ ife na-ewe m iwe onye weta ntị n'ọfụma aka ọlụ ga-akụkọ gị n'ụlọ atịelu ga-eja gị ike ịfụnanya gbaga onye awụsa polisi kwụsị gị isi ọlụ ya awụsa ijebe onye Yoruba kwụsị gị isi ọlụ ya Yoruba ijebe mana onye Igbo kwụsị gị n'elu ụwa isi ọlụ dị Igbo ịtọrọ ife ọ ga-eme gị n'anya gị ga-asị gị Igbo fọlọ nwụrụ n'anya Igbo fọlọ nwụrụ n'anya ịfụnanya maka ofu ibere enwe m iwe ndị esichela Abuja ọlụzie na Abuja ma chọba kpafa na laịsensị na ndị Igbo ka a na-agba ihe agba ịlụzie n'ugwu Awụsa ndị Awụsa gbalịbabụ laịsensị ewugharịrị erigbu egbuo ife ego na-emezi ndị Igbo fụrụ ego n'anya n'elu ụwa wee lie nne ọ bụrụ na ịgụsịa mahadum idebe gị chọba ọrụ onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ mana o ruo na nke ndị Igbo emebe biznes ya ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee nye gị ọrụ akwụ ọgwụ ụgwọ ọnwa ị ga-enweta pesanteji ya ife na-enwe m iwe ife ego na-emezi ndị Igbo ka were ịfụnanya gbaga Dodobe
melebe egbulu Igbo fụrụ ọnwụ n'anya ịfụnanya maka ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo osisi afafi eli ego ewere ego wee chibe echichi ọ ga-echi ọzọ pụrụ imi ego nke ụwa niile kama ọ ga-ejekwa ọgwọ ọlọbụ nwanne ya na-ata abụ ibe ego na-emezi anyị ndị Igbo ghara na-ego oke ọchịchị ọbụzi anyị ugwu